Odimoka bụkwa n'ihe mmemme Good Morning Anambra anyị gwara unu na anyị na-alọghachi anyị nwere ọkpụrụkpụ okwu ọzọ anyị ga-enebanye anya n'ụtụtụ a maka na ọtụtụ oge ka anyị na-anụ akụkọ gbasara ihe na-eme na ụlọ mkpọrọ n'obodo anyị bụ Naịjirịa. Anyị wee dute onye isi na-ahụ maka ụlọ mkpọrọ wee sị ka ọ bịa ka anyị na-atụgharị uche gbasara ihe ndị a na otu a ga-esi wee kwa onye ukwuwara. Anyị nwere barrister Emmanuel Nwakeze bụ onye bụ controller prison n'ime Anambra State. Anyị na-anabata gị nne barrister. Daalụ. No. Enweghịzi. Ọ dị mma barrister anyị ebidogokwana program na anyị chọrọ ka anyị malite site n'ile anya ka ịkọwakenela anyị ka o si gbatakwuru bụ ọnọdụ ụlọ mkpọrọ na obodo anyị bụ Naịjirịa. Ọ dị mma. Daalụ nne. Nke izizi bụ na anyị ga-amalite site na ile anya kedu ọlụ kwesịrị ndị na-alụ ọrụ n'ọkpọrọ ihe ha kwesịrị ka ha na-arụ. Anyị ga-abịa ọnọdụ ka o si wee gbatakwuru na the situation or assessment gị gbasara prisons. Na ụlọ mkpọrọ dị na Anambra steeti na-aga ọfụma. Ha na-alụ ya kwesịrị ịlụ na ndị nga na Anambra arụ dịkwa mma. Ndị na-alụ ọrụ na-alụsi ọrụ ike site n'ụdị ikike iwu kwuru. Ọ bụkwa so na Anambra ka anyị chọrọ ịgwala anyị nke gbasara Anambra ka mbụ. Ama mana ịmakwa n'ihe na-emegasị na ebe ndị ọzọ maka na mma na onye isi unu kpatakpata nwere ihe o kwuru na ka o jeli defend the budget and ọ gosi na ọ dị ka ụfọdụ adị mma ụfọdụ adịrọ mma. So onye ka anyị ji wee sị ka igwe anyị ka ọnọdụ si gbatakwuru generally ọnọdụ ndị mkpọrọ na Naịjirịa na-abawanye n'ịdị mma. Onye isi anyị na-achị kịta bụ Alhaji Jafaru Ahmed na-eme ọfụma. Mgbe m batazi n'uju ya nkọwalụ na ife njisi nọ na-eme ọfụma n'ụmalụ maka na ejiri ọnụ etinye azụ n'ofe. Ọ dị mma nnọrịnne. Ọ dị mma ngwa kọwaziara anyị kedu ọlụ kwesịrị ma gị nwa bụ control general ma ndị bụ warders kedu ọlụ ha kwesịrị ịdị na-alụ n'ụlọ mkpọrọ dị iche iche. Ọ dị mma. Ọlụ ndị na-alụ n'ụlọ mkpọrọ kwesịrị nke izizi bụ ime ka ndị ahụ eji mana ndị eji duso na mbọ n'enweghị ndị atụrụ mkpọrọ nwee ndị nọ na-eche ka ekpe ebe ikpe ime ka ejide n'aka jidesie efe ike na gbara ọsọ ka ha nwee ike zara ọnụfa and n'ebe a na-ejifa ga-emekwa ka a na-ejife n'ụdị kwesịrị ịkwanye ugwu. Nwa na-aka bụ mmadụ site n'ịga na-enyebe ugwu lulufa inyefe nri inyefe ọgwụ ma arụ anyị afa inyefe onye chọrọ iju n'ọgwụ eduje n'ọgwụ onye dakwa iwu atanya afụfụ n'ọkwa n'ime na-eme ka ha na-akụziri ife ga-emefe ka a ga ọ bụ na fa nọcha n'ụlọ mkpọrọ wapụta ka fa nwee ife ha na-alụ maka na ọtụtụ ife na-eme ndị mmadụ bata n'ụlọ mkpọrọ bụ enwere aka ọlụ onye na-enwere ife ọ na-alụ onwe ike ịdaba n'ọnwa dị iche iche osonye ya. Ọzọkwa bụ imekwe ka ndị ahụ eji ka ndị anya mmalụ ife kpatalụ onye azụrụ ori maọbụ na onye Amerịka ọ na nne azụtara ya ọfụma ka ọ bụ na na obodo mebilie ka ọ bụ na na-enyere ya ugwu kwesịrị ihe a niile nwere ike mee mmadụ ọ daba n'ọnwụnwa. So ndị ọlụ ndị prison site na ndị welfare na ndị psychologist ba nwere bụ ndị ọkwa ji eme ka inyocha ọfụma malife merife ka adaba n'ụdị ọnwụnwa. O so na ofu ọlụ ndị nọ nwekwe ndị ọzọkwa bụ ime ka ndị na-eje kọt ndị na-ekọrọtụ mkpọrọ ka ha nwee ike ije kọt na mgbe na ụbọchị kwesịrị ife abụcha ọlụ ndị nọ na prison. Mmekwa ọzọ ka ndị mmadụ chọpụta ka ndị anwa nọ na nga ka enyebe ọnọdụ ulu emefe ka ha malụ na n'ụwa kọrọ jụfa na maka bụkwa mmadụ site n'ime ka ndị befa na-abịa na nọnyelefa ime ka ndị ụka na-abịa na nọnyelefa. Izuụka gara aga na Ọka prison ndị nne ndị Catholic Women Organization bịala ụka nne buchiside niile dị iche iche ụdịfe dị otu a bụ site na mmekọrịta ndị nọ n'ụlọ mkpọrọ na ndị na-alụ na mkpọrọ na ndị obodo. Ọ na-eme onye abụcha ọlụ dịele ndị na-alụ na prison. Ọ dị mma na nso nso a ka onye isi unu kpatakpata bụ Peter Ekpendo
retired, no. Jafaru Ahmed. Okay, Jafaru Ahmed. Onwe gasịrị ihe atụpụtagasịchalụ bụ ihe na-emegasị n'ụlọ mkpọrọ anyị chọ ka anyị na-ebanye anya gbasalụ etu ndị nọ n'ụlọ mkpọrọ si eri nri, gbasalụkwa otu ha si enweta arụike ma onwe onye arụ yabalụ. Then gbasalụkwa ebe ha na-anọ asị na ọ dị overpopulated or something like that. Biko ka imegodu ka anyị malụ ọnọdụ dị otu a dịka isi na nke Anambra dị mma ọ ka dị otu a ka enwego improvement ka ịgwa anyị ka esi wee mee ya bụ ihe o wee na-aga n'anya ya. Nke izizi bụ na ka nsitegodu na ebe fa na-anọ ebido hụ azalụ. N'eziokwu ụlọ mkpọrọ dị na Naịjirịa niile ma nke dị na Anambra ndị nga nọ na ya karịrị ọ na-ekwu ndị mmadụ kwesịrị nọ n'ime ya, mana ịma na ife dị n'ime ya na ọ bụrụ sọ ndị na-alụ ụlọ mkpọrọ ga-eme ka ọnọdụ dị otu a wee benata, maka na ọ dị ka ewu enwekọ ọnụ mmadụ ebe ejide nwe ya. Kedu ịkpata m ji ekwu ya? Ọ bụrụ na ndị uwe ojii na-eme obele ife akpọrọ ya kpochie ebe na-eduje gị n'ụlọ mkpọrọ. Ọ bụ na ndị road safety na-eme nya moto otu na-adị kwesịrị obele ife nwe ihe eme akpọrọ gị kpochie ebe na-eje n'ụlọ mkpọrọ. Ọ bụ na ndị custom, ndị immigration, ndị amị, ndị niile na-echekwa nchekwa obodo na-eme obele ife na-ekwesịrị ekwesị ejide mmadụ ya tụ ya na polisi osi na polisi ọga na prison. Ọ ga-eme ụlọ mkpọrọ mmadụ ga na-anọ na-akali onye o kwesịrị ịnọ. O mee na achọ ka ife dị otu a wee benata bụ ọnụọgụ mmadụ one nọ n'ụlọ nga ka ọ wee benata. Ife izizi ga-eme ka ndị uwe ojii malụ na ọ bụrụ ife niile mmadụ mere ka aja akpụli ya nwede. O nwere mmadụ nwere ike ime na iweta ya dụ onye ọdụ ịrapụ ya. Imekwa ka ndị na-ekpe ikpe, ndị ọkaiwu na nwere ọrụ dịrịfa ime ka ọnọdụ dị otu a benata. Ọnọdụ dịrịfa bụ na ọ bụ na onye ọkaiwu na-ekpe obele ikpe mmadụ zulu obele ife pechechere ekpe gị edebere n'ụlọ mkpọrọ ọnụ arụ 5 na-ekpe ikpe. Ife dị otu a eme ka ndị nọ n'ụlọ mkpọrọ baa ụba. Ọ bụrụ na ọrụ majistreti kwesịrị inye beelu na mmadụ zuru crayfish n'afịa, enwere ike inye beelu ma ọ bụ si ya nga ejene nga nye daya nra. Mana ọ bụ na a na-emere ya na ife ndị dị otu a, ọ ga na-eme ka ndị nọ n'ụlọ mkpọrọ karịa ọ na-ebe a kwesịrị. So na achọ ka achịkọta mee ka ndị nọ n'ụlọ mkpọrọ benata. Polisi nwere ọrụ dịlịfa, ndị majistreti na jọji nwere ọrụ dịlịfa, ndị prizin nwere ọrụ dịlịfa. Ọrụ dị ndị prizin bụ imekwe ka ndị onye asị bute n'ụlọ ikpe ebuje na-enwere efe maọbụ na-enwere moto. So ọ ya emekwa ka enye ndị prizin ife a ga na-eji were ebuje ndị a ka ha wee na-ebuje mgbe o kwesịrị na ụbọchị o kwesịrị na otu o si kwesịrị. Ọ dị mma ka mbekọ ọzọ abịa na nni ikwu na ikwu bụ nwanne nke nni a na-enyefe dị mma. Onye mara ma n'ife ziri ike na Naịjirịa ma na anyị nwa nọ n'ụlọ na be anyị na ọdụrụ anyị ofele, mana ine anya ife na ndị enye mere ka ndị na-enye mmụ akwụkwọ nọ na kọleji. Mgbe obulike nje na prizin etere aka ọ dị n'ọka bọsị nchọrọ ịbịa njọsụ ịgwara m ịbata ibanye ifekwa ife na-arụ dịfa mma. Ndị prizin anọ n'ọka ije n'ọka prizin ife onye mkpọrọ ya mara nọ mkpọrọ oyi dị iche bụ na nwere ka oyile akwa mkpọrọ oyi pụrụ akwa anwa ịma mazị onye bụ onye. Ị nwere ike agụziba ịchọ anyị je n'ofu ya. Na ịgbasara arụ ike ibe kachasị onye bụ onye isi anyị bụ Jafaru Ahmed kachasị lụọ ọrụ ndị gbasara inete arụ ike ndị mkpọrọ anyị, maka na o nwere ọnwa ọbụla ndị butere ọgwụ lọrị load of ọgwụ every month. Nke last month ejela bụ anyị jebute ya n'izu ụka gara aga. O mere ya ọgwụ dị and anyị nwere maka na ọgwụ dị na onye ọya mmadụ ga-aya anyị nwere ọgwụ anyị igbe mana ọjọsọ onye ọnwụ ya kwadoziri maka na a na-agbọrọ natarichi agwọ. Mana ọ bụ na ọgwụ adịrọ enwere ike iburu onye Abuja dịka n'ụlọ ọgwụ. Anyị na-ebuje mana anyị nwekwu dọkịta. Okunu nwere dọkịta. Anyị nwere dọkịta nwe Ọ dị mma ihe nke a na-ekwu na ndị mmadụ nya ndị nọ n'ụlọ mkpọrọ karị one ha kwesịrị ịnọ. Kedu nsogbu ọ na-ebutegasịrị ụnụ ya bụ ebe ndị na-alụ n'ụlọ mkpọrọ nọ? Nsogbu ọ na-ebute erika. Nke izi bụ na ọ emezi anyị ofu ife ndị na-alụ n'ụlọ mkpọrọ kwesịrị ịga na-eme bụ ime ka awa mụgosi ndị ọzọ ndị mkpọrọ ife ha ga-ejide aka ọlụ fa ga na-alụ ma pụta. O nwere ọbụla ụlọ kapịntrị maọbụ ịmụ kọmputa maọbụ ịmụ ka eji alụ ọrụ ugbo na nke ọgbara ọfụ maọbụ ịmụ ka eji akwa akwa maọbụ ka eji ede akwa maọbụ ka eji esụ akwa.
ọ bụ na afọ erie nne karịa ine anya na ndị ọtụtụ n'ime ndị arịrị nne eke ebe oke iri oke asatọ bụ ndị na-ekerọtụ mkpọrọ ndị na-ekerọtụ mkpọrọ nwere mbọsị ịmara mbọsị ba ga-ana ome anọpụrụ ndị ahụ kwesịrị ịga na-amụgosi ife a bụ ndị atụgoro mkpọrọ ịmago mbọsị ọ ga-anọ na ọ ga-anọ mgbe ara ịtọ ọ ga-anọ arọ ebe ị nwee ike ịkwadolie ọnọdụ ka ihe ọ ga-amụta tupu o wepụba like n'Awka prison na anyị nwere Open University mahadum ndị National Open University o nwere ofu mmadụ ba na-eme masters na ndị nke ọzọ last year anyị nwere ndị Toulouse nzere mmụta anyị nwere ndị kọleji mana ọ bụ na ndị a na-atụrụ mkpọrọ ị nwere ike ite maka na ịmara mbọsị ba ga-ana isi ba bido akwụta nwepụta chi na ojekọtọ na mana ọ bikọs na-erili nne karịa ọnọdụ ndị bụ ọtụtụ n'ime ndị a bụ ndị na-ekerọtụ mkpọrọ ọ bụ na-enye nsogbu na-eme ụlọ mkpọrọ eju na-emekwa ụlọ mkpọrọ ibe nne kwesịrị inwe ma ọgwụ akarịa mmadụ one akarịa ndị ibe ha kwesịrị iweta ọ dị mma dịka o si batakwulu anyị ga-eje na studio ka anyị wetala ụnụ otu ndị mmadụ si wee fụ isiokwu anyị na-enebanye anya bụ ịhazi ụlọ mkpọrọ n'ala anyị bụ Naịjirịa. Biko nụ anyị na-alọghachi. A ga-alụ more prisons, alụọ more houses na prison ka enwee ike wee na-abata ndị mmadụ na ma bịa na each ward adị thousands omezi na people ga na enwezi ife emezi people ama ndị were accommodated in that place. Our prisons nọ na a very bad state. Ịga kịta na nwa nwebe ya dịka asị na ebe a na-azụ oke, ebe a na-azụ ngwele, ebe a na-azụ ewu adụrọ m obibi chacha n'agbanyeghị na prison ka ọ bụ mana ndị abụkwana mmadụ and so many of them bụ ndị aka convicted ndị ka na-stand the trial emesịkwa na ọbụkwa na ha drọgị otu efu na nsogbu ga-adụ so a ga-ebidogo with their feeding na ha na-eli the environment ya adịgodo ọcha enwe ebe a na-emago then the training of the prisoners is very important. A ga-ebidogodo na ịlụ ya legodo ụlọ mkpọrọ maka agbanwe adịrọ ka ebe ndị mmadụ ya anọnwụ maka ụfọdụ ndị nwere ike ejecha aba pụta bulu ọya wee pụta ekwesịrị ka a kpagasịa ya aka dozicha ya ka ọ dịka ebe mmadụ ya ebinwu enwekwa ohere ka a ga-esi ya na-amụtakwa ụmụ ọrụ aka dị iche iche ka ọ ya bụ mgbe ha jecha nga wee pụta ka ha wee banyekwa na obodo wee sokwa na ndị obodo wee na-emekwa ihe a na-eme ka ọ bụ na ha sicha nga wee pụta ha pụtakwa n'obodo agbalakwa aka ụmụ ife skills acquisition a hairdressing, barbing saloon etinyegasị anya na ụlọ mkpọrọ obodo anyị ịmagolu ndị edited gasị ebe a famụsị anya pụta ha amadị frustrated in life. In 2018, a total of 5.320 trillion naira was collected as taxes by the Federal Inland Revenue Service (FIRS). This is the highest ever collected as federal taxes in Nigeria. Taxes have become an important source of revenue, enabling the government to provide greater infrastructural developments in our country. Tax revenues enable government to provide more roads, more railways, more bridges, more housing, more schools, more students in schools, more hospitals, more security, and generate more power. Because Nigeria deserves more. Only your taxes can make all our dreams come true. This message is from the Federal Inland Revenue Service, FIRS. It pays to pay your tax. Ọ dị mma anyị anọghachigo na isiokwu a nke anyị na-enebanye anya na-akwụ ịhazi ụlọ mkpọrọ na obodo anyị. Anyị nwekwara onye anyị na-aka na ọ bụ onye controller nke prison na Anambra steeti ebe a. Ọ dị mma ka barrister Emmanuel ka ajụjụ na-achọ ịjụ gị kịta bụ ikwugo ọtụtụ ihe gbasara ọnọdụ ụlọ mkpọrọ na be anyị wee chọọ ka anyị matagodo kedu ihe bụ ebumnobi eji etinye ndị mmadụ n'ụlọ mkpọrọ. Nke a ga-abụ ihe so na ihe ndị mmadụ kwuru na Vox Pop anyị gelụ kịta. Ebumnobi anwa anyị na-afịa hapụta na ọcha anya ya bụ ngapụta anyị na-afụnya bụ ebumnobi ka ọ na anya ada afụta ifie na be anyị bụ Naịjirịa. Ngwa daalụ nne. Ebumnobi izizi eji etinye ndị mmadụ n'ụlọ mkpọrọ nke izi bụ iji wata afụ maka njọ mere. Nke ịba bụ iji wee gbochi ndị ọzọ chọrọ ime ụdị ife ahụ. Ndị nọ n'ilo chọrọ ime ife mgbe ife na-ejidego nwanne gị nwoke mere aja ife dị otu a o ya eme gị imekwesị ka ime ụdị ife ahụ. Nke ịtọ bụ ile anya ka ndị anwa
nọ n'ụlọ mkpọrọ kedu ife a ga-eme ka ha nwee ife ha ga na-alụ maọbụ iji wee mefe ka obi wa jụọ ofe oyi obi ife wa na-achị ha azụ site na aja ife wa pụta ya bụ nke ịtọ nke a kachasị mkpa maka na o ji dị mkpa bụ na ọ bụ na mmadụ anọsị n'ụlọ mkpọrọ ọ bụ na ife anwa mmeli o ji wa bịa n'ụlọ mkpọrọ na okoro cheghelie onye nwa ka ya na n'iyi ọ bụ nsogbu dịla obodo ebe a mụrụ ya nne na nna mụrụ ya ma ndị m na obodo ya abịa na Naịjirịa n'otu ọ dị ugbu a asị m kwuve ụfọdụ na-enweta ulu azụzụ azụ n'ụlọ mkpọrọ mana nwere a na-azụli mmadụ azụ n'ụlọ mkpọrọ a na-azụ azụ site ma ije na ụlọ mkpọrọ na anyị nwere ndị welfare anyị nwere ndị psychologists even anyị nwere ndị psychiatrists anyị nwere ndị ụka pastors ma ndị dị iche iche ma ndị neva na ma chaplain dị iche iche ife jem ya bụ ịgbabi okwuchukwu menye ka obi ejunata oyi ka ọ ma na ife anya na-eme adọrọ mma mekwu ka ndị mmadụ na-abịa na-endeta ya ka nne ya na-abịa nne ya na-abịa ọ bụla ịnụ nwaanyị nwunye ya na-abịa ife jem ya ka ọ ghara iche na-ajụli ajụ ka ọ na-afụ onwe ya na ya ga-esokwa n'ihe ya na-eme and ndị ihe na-eme ihe a bụ dena nkwele onye ọka iwu ji na-abịa ndị dị iche iche ga na-abịa ije neta ife jem ya bụ ka a wee mee ka onye ọ ga-alụ maka na ịma na okolopụ obi nwere ike sị ha ya egbu onye ọmanya gbuo mmadụ nya nwụọ mgbe imelie ka ọ nachi ya na mmadụ o nwere onye ọ ga-abụrụ onye bụ ezigbo mmadụ maọbụ onye chi ekwelu ndị ya na-akụzili ya ga-eme obi ajụọ onye oyi ọ sị hei mmemezi ụdị agwa mmakpasa ụdị agwa mkpalụ wa banye n'ọnwụnwa dị otu a ka m chegharị ya bụrụ ezigbo mmadụ ọtụtụ na-eme otu a banye nachi ya ọ bụ na oyibo na rehabilitate gị ọ dị mma nekwa anya n'ihe dị n'onyonyo ọ dị ka overcrowding na ọ bụrụ na Anambra dị ihe ya nwere obulu ihe a bụ onyinyo ochie prison adịrọzi otu a kamgbe Jafaro bịara maka na alụwa na alụrụ prison ọfụ dị iche iche n'ọka ije na ọka ife na sel ọfụ dị ya ilu na Ọnịcha sel about ịtọ dị ya ndị ọfụ maka ndị ụka nya aka lụ ma nke ndị ihe a bụ foto ochie ịma na ibe na-eme dịsi ibe soshal midia bụ na enwere ike anọkọta ewepụta ofe ife jikọta ọnụ wepụta prison na ahụrụ Nigerian prison mara aka dị otu a maka na ihe dị iche iche emegolu ka ọ webelata iri nne anyị na-akọwa na Nigerian prison gbalụ Naijiria gburugburu na enwerozi ọnọdụ overcrowding mba ọ bụrụ na enwere overcrowding nke abụrụ overcrowding nke a dị ka mmadụ dị ka sadin enwere overcrowding gịnị bụ overcrowding overcrowding ọ bụ na mmadụ iri gaa n'ebe a adị ili na ofe ọbụgolo overcrowding adị ili na eto ọbụgolo overcrowding ọbụlọta ọka ị na-anya na ọka prison o nwere ka ọ na-alụrụ ya ka mmadụ lese mmadụ 300 mgbe alụrụ ya ma mmadụ oke mmadụ 150 mgbe alụrụ ya kịta ba dị 326 overcrowding ka mana ọ jọrọ njọ ma anyị nekwa anyị gị na sinzi ahụ alụrụ ya ta alụgoso elu dị iche iche tinyekwala ọ dị mma n'ihe niile anyị na-akpa ma nke anyị na-ekwu na ụfọdụ ndị ya na-eje ụlọ mkpọrọ ụfọdụ na-apụta bụrụ ezigbo mmadụ mebichagharịa ihe ha ma ewute ha duto okwu a gwagasị ha ma ndị dọkịta ma ndị welfare ma ndị psychologist gwata ha pụta ha echere ụfọdụ bụrụ na ha bụ ebe a ịma na mmadụ ncha dị iche iche ụfọdụ ruo mmụọ ha kpọchizie obi ha ebe ọ bụ na enwee ike ịkpọrọ ha nwa tinye ebe ha pụtasị gịnị ha kwukarịa okwu ọsị gị ọ kpatakpatanya na chi akwa ebe nya si wee pụta ajụjụ m wee bụrụ ọ na-enwere other alternative other than mmadụ menara ihe ezije anyị ụlọ mkpọrọ o nwere ụzọ ndị ọzọ ekwesị iji wee taa mmadụ afụfụ kata ma iziji ụlọ mkpọrọ anyị na-emekwa ya na-enwe mmadụ akarịa ebe a dịka ọ na-ha ị na-anya mgbe m na-amalite okwu na enwere ka m ji wee metụ ọnụ na ya maka nghara igbu oge gị ọ bụ na ị na-anya na iwu ọfụ Advisory of Criminal Justice Act nke federal gọọmenti mere nke a na-eji alụ ọrụ na Abuja Anambra nwere mana nke Anambra dịchara mma nke Abuja ahụ nwere onye ịda mmadụ nha instead of iti ya n'ụlọ mkpọrọ maọbụ ihe na-alụ ụlọ obodo nke akpọ community service ọ bụla isi na be gị na-abịa ya bụrụ gota ị na-ekpocha wechesị na ha na-amakịlị gị otu na oge mgbe a chọka ịlụ ọnya ebeneta o nwere nke a na-eme ọ bụla ịbịa n'ọkpụnụ mkpọrọ dị ka ọnwa na-atọ ọnwa ịnọ ene ọbụla dị mma sị gị naba suspended sentence na ọzọ na-ege ije na-abịa na-azala afa gị ọbụla ọnwa na maọbụ na izu ụka ịbịa za afa ị nakwa enene gị anya ka ma ịdịgo mma ọ bụla ịdị mma ịmana chiezi o nwere nke a kpọrọ parol kwago yitekwuru nke a n'ụdị maka na ya nọtụ
ọ bụrụ 5 years ka atụrụ gị nọ ka mgbe ara ebe asịsị oke ka ị nọrụzi ya nọ n'ilo wa nọtọtụ ife jem ihe a ka ọ ghara ịgazi na-agbakọ aka na ụlọ nga ndị mmadụ iju n'ụlọ mkpọrọ mana iwu anyị okoro lụghacha ụlọ ọfụma bụ iwu anyị ka na-amalite mana ama m na-amalitesi anya ọfụma ọ gaba ọfụma na ọ ga-enye aka o nwere ọda ha eriala gị ine ịdata iwu ahụ anya bụla oge mbụ na oge mbụ polisi na-achọ gị ọ bụla ọfọrọ gị ọkpọrọ nwunye gị iwu nke asị mba ọ bụrụ di gị ga na-achọ ama kpọrọ nwunye mmadụ ma nwa ya oyi nda iwu ka ọ bụla onye uwe ojii bịara iji na-achọ na nwunye mmadụ bịa kpọrọ nwa ya ife jem ya bụ na ka ọ akwụsị ị gara akpọchi mmadụ n'ụlọ mkpọrọ oge ọbụla n'ihe na-ekwesịrị ekwesị ọ bụ n'ikwu iwu ahụ anya o mere na inye mmadụ bel dịzi ofele ọ bụla oge mbụ nwunye ga-emekwa ka nwaanyị bịa sị gị mba nwaanyị na-ebelu mmadụ ma kịta nwaanyị nwere ike ibelu mmadụ ife jem ya bụ ka e wee mee ka ọ dị ofele dị ga-akwụsị isi ike ka ndị mmadụ wa na-ebelu ndị mmadụ ọsịsọ maka na ebelu ndị mmadụ ma na-abịa ba mejezi n'ụlọ mkpọrọ ọ dị mma na nwere ike ọ ya ka mma inye aka na nchịkọta ịma na ikwu na ụlọ mkpọrọ nke be anya na ha enwegara nsogbu amarọ mma o nwere okwu ị nwere ike ịgwa ndị Anambra maka na ọtụtụ oge onye nọ n'ilo nwere ike na-afụta ụlọ mkpọrọ dịka ihe ọzọ dịka isi wee sị anyị na nwere ike anyị chọọ anyị soro gị ka anyị jee fụ otu ọ dị ka ịgwekene ndị be anyị kọwatuolu anyị ọfụma otu ọnọdụ si wee dị na ụlọ mkpọrọ nke a dị n'Awka na ndụmọdụ na-adụzi ndị mmadụ tutu anya na ụlọ mkpọrọ nke dị n'Awka ma na Anambra anyị nwere ụlọ mkpọrọ ịnọ Awka Ọnịcha Nnewi na Agụata ha ncha niile dịsị mma ọ kacha mma karịa ụlọ mkpọrọ ndị ọzọ na Naịjirịa ife butere ya bụ mbọ ndị be anyị ndị ezigbo mmadụ ndị nwere obi inye aka na-agba ndị izizi n'ime ha bụ ndị ụka nke a nụnwa bụ ebe ya bụ nke a kishin Awka ya bụrụ na ya kishin nke ọzọ iwepụtara bụ ụlọ ụka Awka nke a bụ ebe a na-agụ akwụkwọ ebe nke n'Awka ebe a na-agụ akwụkwọ kọmputa dị enwe ebe na-ebute nke a bụ oke amụrụ m nke dịkele m isi nke a bụ dịka sel dị ha mba afọ m chiftere m ngwa chịkọtabazi ihe enyemaka ndị ụka maka ndị Katọlik ndị Anglikan ndị Pentikọstal ndị ụka dị iche iche na-abịa bazi ụnya ma dozie sel ma dị na-alụ sel ihe dịka Obi Jackson Foundation ife dịka ndị European ndị dị iche iche so nwe wele onye ogele awa na-ayọkwa ndị be anyị dịka gọvanọ na na-edozi ụlọ na-eri mmiri na nke n'Ekwulọbịa na-edozi ụzọ bịa ebe transfọma nyefe moto Archbishop of Onitsha nọ nnukwu workshop ọlụ n'Ọnịcha eji 40 million walụ anakwado iti ya mgbe ihe njem ihe bụ ka o wee nye aka o site n'inye aka ndị mma anyị ka ụlọ mkpọrọ be anyị ji wa dị mma na inye aka gọọmenti so gọọmenti na ndị be anyị sibozi ịgbakọta aka wee jikọ aka ọnụ nwa na-ayọ ndị be anyị ndị nwere obi lotenụ na Baịbụl kwuru na m nọ n'ụlọ mkpọrọ ịbịara leta m ewele ewe aka ga-afụ ụlọ mkpọrọ dịkwa na be anyị jekwe nje neta ndị mkpọrọ wee nweta ngozi sie ọ dị mma anyị ga-ekene gị rinne barrister Emmanuel Nwakeze bụ controller prisons na obodo anyị bụ Anambra daalụ maka isonyela anyị taa anyị na-ekenekwazi unu ndị nenele anyị ma ndị chọrọ ịkpọ oku ma ọ gachara daalụ nụrụ nne n'ebe a ka anyị na-adọbiri n'ọnọdụ anyị nọ na ihe mmemme Good Morning Anambra nke taa wee na-asị na anụ gbanata na echi bụ nta afa mbụ na onye nwoke oyi afọ mgbochi dị mma ọra nwa daalụ nụrụ nne n'isonyela anyị n'ihe mmemme ụtụtụ ọma Anambra ka ọ dị